Akwụkwọ Joshua isi nke 14. Ma ndị bụ ihe nke ụmụ Izrel ketara n'ala Kenan, ndị Elieza bụ onye nchụaja na Joshua nwa Nun na ndị isi ụlọ nke ndị bụ nna nke ebo niile nke ụmụ Izrel mere ka ha keta, n'ife nza ka ihe nketa ha dị, dịka Jehova nyere iwu n'aka Mosis banyere ebo iteghete ahụ, banyerekwa nkewa ebo ahụ, n'ihi na Mosis nyere ihe nketa nke ebo abụọ na nkewa ebo ahụ n'ofe Jọdan, ma o nyeghị ndị Livaị ihe nketa n'etiti ha, n'ihi na ụmụ Josef bụ ebo abụọ, bụ Manase na Ifrem, ha enyeghịkwa ndị Livaị oke n'ala ahụ, ma ọ bụghị obodo ụfọdụ ibi obi ha na ebe ịta nri ha nke dịrị anụ ụlọ ha na akụ ha kpatara, dịka Jehova nyere Mosis iwu. Otu a ka ụmụ Izrel mere, ha wee kee ala ahụ. Ụmụ Juda wee bịaruo nso Joshua n'ime Gilgal. Keleb nwa Jefune bụ onye Kenizaịt wee sị ya, Gị onwe gị amawo okwu Jehova gwara Mosis bụ onye nke Chineke banyere m, banyekwara gị n'ime Kedesh-Bania. Ọgụ afọ abụọ ka m gbara mgbe Mosis bụ ohu Jehova si na Kedesh-Bania zipụ m iledo ala nke a, m wee weghachiri ya okwu dịka o si dị n'obi m. Ma ụmụnne m ndị mụ na ha rịgoro mere ka obi lọọ ndị Izrel mmiri, ma mụ onwe m sozuru Jehova bụ Chineke m n'azụ. Mosis wee ṅụọ iyi n'ụbọchị ahụ, sị, Ala nke ị zọkwasịrị ụkwụ aghaghị ịbụrụ gị na ụmụnne gị ihe nketa ruo mgbe ebighị ebi, n'ihi na ị sozuwo Jehova bụ Chineke m n'azụ. Ma ugbu a, lee, Jehova emewo ka m dị ndụ, dị ka o kwuru ọgụ afọ abụọ na ise ndị a, site na mgbe Jehova gwara Mosis okwu a, mgbe Izrel jere ije n'ọzara. Ma ugbu a, lee, mụ onwe m gbara ọgụ afọ anọ na ise taa. Ruo ugbu a m dị ike taa dịka m dị n'ụbọchị Mosis zigara m, dịka ike m si dị mgbe ahụ, otu a ka ike m dịkwa ugbu a ibu agha na ịpụ apụ na ịbata abata. Ma ugbu a nye m ugwu a nke Jehova kwuru okwu banyere ya n'ụbọchị ahụ, n'ihi na ị nụrụ n'ụbọchị ahụ na ndị Anak nọ n'ebe ahụ, n'obodo dị ukwuu nke e wusiri ike. Eleghị anya Jehova ga-anọnyere m, ga-anapụkwa ha ala ha, dịka Jehova kwuru. Joshua wee gọzie ya, o wee nye Keleb nwa Jefune Hebrọn ịbụ ihe nketa. N'ihi nke a, Hebrọn wee ghọrọ Keleb nwa Jefune bụ onye Kenizaịt ihe nketa ruo taa, n'ihi na o sozuru Jehova bụ Chineke Izrel n'azụ. Ma aha Hebrọn na mgbe gara aga bụ Kiriat-Aba, onye dịkarịsịrị ukwuu n'etiti ndị Anak ka Aba ahụ bụ. Ala ahụ wee hapụ ibu agha, dị jụụ.